My people, after watching some video yesterday, I understand the thing happened in Ebonyi State. You know, it's not a small thing. In fact, as only way that I am, if the people we have at the State House of Assembly are smart, ya na enwere onye ma ihe na House of Assembly nke Imo State, nke Ebonyi State, nke Enugu State, nke Anambra State, at least this Igbo states, ndị kwere ndị wu ndị Igbo ọwụ maka otu ndị Rivers nọ na enweta na-eshikwu. If the people we have in those states will simply pass a law legalizing egbe, legalize egbe so that onye ọbụla eburuwe ihe ya n'ukwu ya, so that enwe otu mmakwu ukwu m siri gaa na ime ọhịa gị ka ọrụ ịghọtara Fulani etighị isi imdelo na-achọ ịkọ ọkụ AK-47 na ya mmakwu m efo lepesoro ya mee gịnị gbatuo ya. Onye ọbụla buru pisoro ya n'ukwu nweta na-eche azụ nnọọ mobile phone nnọọ elegalize iru nnọọ ejighị azụ nnọọ nwa pesoro ya ọwụ nini ihe mkpa anyị hịa anyị ma ihe problem anyị na obodo a. Onye ọbụla fere igwe ya, ndị House of Assembly, even governors ndị Igbo nọ n'ala Igbo mee executive order sị gun is legal. A na-achị dịka ndị ọcha, achị legalize egbe, ndị abịa ha ewere AK-47 na-agbagbuchi ndị mmadụ. Enwete si legalize egbe nke ugbu a na ga-ehụ that is ga-ehụ nnọọ ndị mmakwukwu dịka 5 na-apụta na-aga nọ n'ime ọhịa na-akọ ugbo. Gị mago na at least pistol Beretta 5 nọ nga ahụ fully loaded automatic nọ n'ime ọhịa dị a. Ịghọta, gị na-aga n'ụzọ kidnap emiti gị na ndị enyi gị nwoke eso as big boys n'ụwụ, onye ọla foche ya n'ukwu. Ịghọta, ha wagharịa na nwanne akwasị hapụ ya, ha na-akọgharịga rubbish that na onye elegalize egbe crime arị elu ọwashi. At least anyị ahụla na elegalize ha egbe crime oriri elu, legalize ya ugbu a ọwụ onye bịa ị na-ebugharị ihe a illegal ọtara na-eji ya na-emerụ ndị mmadụ. Ka elegalize egbe na Nigeria na legalize gun na aka ịhụ ma this no get end ọmụ na agwagwasị onye igwe. In fact, ma ị ga-legalize ya very soon, mụ a ga-eburu my own. Ịghọta, mburu ya n'ukwu sat iti gị isi nwanne, iti gị isi. Ịghọta, gị mara ma spiritual gun ma ọ bụ local gun, nwanne ka uche gị dị ihe adịkwa serious. Hapụkwana m na-achị ọchọ ụkwa ihe ọchị. Onye ọbụla iwe na-ewe m these days. Ịghọta, udo.